Ọ dị mma biko ụmụnne m ndị Imo ụmụnne m ndị Igbo ebe ọ bụla onye nọ ka onye chiri ya zelụ ọ nwanne anyị nwoke nọ ebe a onye ụkọchukwu bụ onye nwere ihe ọ chọrọ ịkọwatụrụ anyị ka ndị Naịjirịa n'olie ka ndị Igbo n'olie ka ndị Imo n'olie ka ndị Mbaise nụkwanụ olie. Ọ dị mma nwanne ndewo kedu aha gị? Ama Uche Ihechi Wisdom, Evangelist Uche Ihechi Wisdom. Igbo onye ebe? Ama onye abụọ Mbaise. Ọ dị mma o nwere ihe ị bịara kọwatụrụ anyị n'ụlọ ọrụ anyị sị mba na ọ dị mma na anyị mere gị interview ka ndị mmadụ nwee ike ghọta kpọmkwem ihe mere nụ. Gaa n'ihu. Yes, sir. Ọ wụrụ na Sunday being 30th of March. Anọ m na my program because enwere m 3 days crusade m host ga in my ministry na Akụwa Ibek nke nọ na Mbaise. So m na-host the program eme na first day, then the second day ụbọchị ahụ a na-eme Modern Sunday. Now, evidently the program, so the man who featured the instruments, he featured the instruments. So as well featured the instruments, it's okay. So people gonna abia, can raise my phone uji ko egu. Ka people na abia to kwadu to okay gala noto. Around that kind of 8:39 ki ha na-eme. So when we know when man she from my community, Akụwa Ibek, the man she outside the logo. So send ya one year nwoke. Na mụgbanyụọ instrument eji akụghara Chineke egwu na mụgbanyụọ the instruments mgbade yoman si efuga program mmega ọ sị m na nwanne nwoke si na mụgbanyụọ si aja egwu ya na egbanyụga m ihe ọbụla na nwanne nwoke ahụ lashimba ka gazie je gbazie nwanne nwoke nke dị iri ya nke ahụ pụ ụzọ shi na ụlọ ya pụ ụzọ gbaa egbele elu to chọrọzie m bịawazie na ya dị n'ime compound mebe rụrụ my ministry bata di ya na mgbanyụ ha m si ya sị for what reason m ga-eji gbanyụọ ya ihe ọzọ mere were egbe lay the instruments both the amp were egbe lay the instruments gbaa ya to ozugbo gbachara the egbe ọjọọ so lay the pastor nọ here m si ya na ọwụ m ọgba m egbe n'obi but the bullet ekwughị onye ọbụla a na-agba onye ọbụla na-ega n'ọsọ. Even the guest in my invite she from Olo, Dubem she from Olo, Nodia that very night. And many people they burn with the instruments. Nodia, ye were able to lay the instruments. Bajasia, sim no wegi ihene many. Then what happened next? Then Mpo was here to one of my friends in around Tiger Base. Mpo was here on a phone. So Osem na hagabia in the morning. So okay, one of my brother, no, my senior brother, one officer, prison squad. So mpozie ya na phone, I na be the switch off. So pushing him after 3 o'clock abale. Mbazie si alekwe ihe mega no simo okay, ni aga abia very early in the morning. So abiazie very early in the morning na with ndo tu ya yin yala so. Abiazie very early in the morning. Trozie the man biazie. Orona the man apụọla. Ona the man apụọla, then ahụzie nwaanyị ya and the security man o sendrị mbọsị ahụ, then ahụzie the young man akpụrụzie ihe gawa to their chamber na that ihitu bomb agawazie their commander send lahu ha back na ha bịa search the house chọzie the man whether man n'ụlọ ya, then ha bịazie dia onye afụrụ wo the ketri onye na-eshiri the young man iri, then ha searchzie the house wee ezie ihe ndị enwetere na the house, both ammunition, full packet of ammunition, and the ID card of the young man. The ID card of the young man na obodo yibeba ono owokwano a first man is a Knox n'obodo yibo. So ole ihe o jiri bịa na church ga gbawashicha ihe so nunu na-eme again exactly. Elu onye ọwa ala ya ka ọwụ property ego nọ na-eme church. Ọwụ the property ha ọwụ my father's land, my father's house. Ọwụ the onwe note na asị inye indicate na I disturb gị ya onwebele any report o mere na before onwebele any report. Onwere ka o shiri maybe unu shi chọọ for o shi there for reconciliation ma ọ ka ịkpa nkata so that ka udo wike chia. Yes, o sendri ụmụnne ya ha bịaruo ọnụ so okay so I welcome peace o sị ka I mee peace so okay I welcome peace, then ọ ga-akwụzi ụgwọ those damage ihe ndị ahụ ihe instrument ndị ahụ ọ gbakara na ọ ga-akwụ ụgwọ ya, then ọ kwụzi ụgwọ ya ka ha end ya di ya. Now nga ahụ gbachaziri elu ụmụnne ya ga-abageni wasi na ha ga-akwụ 800,000 for the amp na ha ga-akwụ 800,000 nsi okay since Obadros I welcome that. Now the young man is okay. Now ha ga-eme the transfer
the next day ye being Tuesday because mbosi ha mere was Sunday night but as the Monday then I na ha ga-eme transfer being Tuesday. Now reaching Tuesday I didn't see anything. Then on Wednesday no one another policeman she from my community nothing pass through the young man information and every damn thing. Okay, onye ka na Bishop 800,000 o kwere po many o mebelia ruo now. Now here how many weeks ihe amere now? Now is a weekend. Yes. So and una hubekule ni ahubekweni and ndị chọgakwana ya nwoke esi nwete what of nwanne ya nwoke ahụ bịara mgba for peace onwele kunu chiri iche nwanne nwoke abịara mgba for peace alashla hule back to Lagos. Okay. No nwetara information na m chọrọ ime ya arrest. Ya alashla ho back to Lagos. Okay. It's all right. So kedu ihe na-arịọ n'aka ndị mmanụ and of ọkachasị ndị Mbaise adị ama ihe m na-ayọ wụ ka ụwa nụrụ olu m ọbịa bụ ihe m na-ayọ ka ụwa nụrụ olu m because asị na mmadụ maybe o nwere ihe nwere ike ime tomorrow people ga-ajụ nkọwakwanịrị onye ma gbasara ihe ndị a niile even the statement m derela to the police people then ha enweghị Stacy adị eme ya approve then ana akpọzi ego 200,000 for them to come arrest and thereabout so eji no the money and everything so but they made an agreement na ọ ga-akwụ gị 800,000 this man ọ dị ahụ ọgịnị Bennett Ọbabia Chief Bennett Ọbabia ọ dị mma biko ụmụnne m na-anụla site n'ọnụ nwanne anyị nwoke evangelist bụ onye nke bịara kọsara anyị biko ọ bụrụ na ị ma nwoke a na-akpọ Bennett Ọkabia biko gwaruo ye ukwu aka ụkwanụ mee ebe o kwele nkwa na ihe ndị o ji egbe gbawachicha na ọ ga-akwụ ụgwọ ya dododo mee ya ka udo nwee ike chia ndewonu.